Say like this. Anyị ekene unu, anyị ekene oriri, anyị ekene ọra mmụọ, amụghị nwa unu na na-abịa. Anyị bịara ọlụ n'isi nwanne anyị nwaanyị. Anyị si ka anyị kwa anyị nọ n'obu dịbụ orimiri nke na-akpata, orimiri nke na-ọbịa. Wekwanye orimiri chie ile ọma. Anyị ahụ nwanne anyị nwaanyị bụ Chinonyelụ m. Na gị bụ orimiri ọgbụgba mkpume na unu kwuru na elutego n'obu. Anyị siri unu nnọọ. Ọkụ anyị na-etinye dugoba tata bụ ọkụ ire. Anyị si ka ọ gazielu unu na nwa unu. N'ọnya bụ ọkụ ire ka anyị na-etinye ka ire dum na ndụ unu na nwa unu. Ka sent a na-etinye ọkụ unu na ya nọkọ ọnụ na ịzadunu kwa anara agbaji ya. Unu na ya nọkọ ọnụ unu wee melie iwe iwe pụtala iwe bụ iwe ọma. Na mmiri bụ ndụ, mmiri bụ iwe ọma. Iwe niile dị mma bụ na mmiri ka o si abịa. Anyị si ka unu bụ orimiri, unu tụrie ogwe ocharachi enwere ochuchu. Oke agha kwa n'egwu na oke ka ọ na-azọ, kee ka ọ na-achọ. Ka unu kenye oke dị mma, oke na obu di ya, oke na ezinụlọ ya, oke na biznes ọbụla ọ na-eme. Anya bụ ihe ọ na-ayọ unu. Oke eruru ya aka. Isi dị mma ka unu na ya esiri ya bụ sent anya ka a na-etinyelu unu. Unu na ya siri isi dị mma. Ebe dị mma ka Chukwu na-abịa, ụlọ dị mma ka Chukwu na-abata. Anyị si odo n'ugwu, odo ya dodelu olu ya, ọ ghara na ọ ghara agha gbuo na odotelu ebe dị mma. Ọnụ bụ orimiri bụ ndụ. Ọ bụ orimiri na-eweta ihe dị mma. Ihe dị mma ahụ bụ oke nke ka ọ ghara ịkụ ya. Anyị si wabụ ndị ajọ mmụọ, wabụ ndị ajọ omume. Anyị si na tata ka a na-arado wabụ ndị amoosu omume, wabụ ndị ajọ oge omume. A sị na gbaghara aza onye bụ Chinonyere m. Anyị si gị wee orimiri chie wee ọgbụgba mkpume. Anyị si ụkwụ ya esi gị na nwa gị ike na ọ na-ayọ gị iwe ọma. Ya bụ iwe ọma ahụ ka o buru ya aka. Anyị ekene unu. Anyị ekene m orimili nke na akpaka ugogbo nji awụ ụzọ agaghị echizie nwaanyị agbalaka ibi ya obuzu egwu Diamond Queen, Recent Queen, Stainless Queen, Europe. A sị na m ekene gị na anyị abịa ọlụ akpọkukwe m orimili nke na ọbịa nne m ụlọ ọmụmụ ala na-azụ nwa kpọkuo orimili si ikwu nne m bụ achivi mmọnwụ mmọnwụ na-afụ afụ wee kpọkuo ezumezu orimili White Sea, Red Sea, Atlantic Ocean, Pacific Ocean, the Bermuda, the Triangle. Ka na ike ọbụla m gbanyere n'orimiri na nsị m na nna eku unu na iwu ụmụ unu na anyị agbazutekwe tata wa na ọkwa ya bụ ọkụ anwụnụ gụnyere anyị n'aka a sị ya ka anyị ji bịa na ọkụ unu gụnyere anyị n'aka ya akwa na anyụnarị anyị wee sị na anyị chọọ ka anyị nọ n'obu unu obu unu ka a chọọ ịnọ wee kwanye ndị otu nwanne anyị nwaanyị bụ Chinọnyere m kwanyere ifu ile ọma wee sị na anyị na-akpọtu orimili ọgbụgba mkpume ọgbụgba mkpume bụ orimili chi ya bụ Chinọnyere m anyị si gị bụ chi Chinọnyere m bụ nwaanyị eke anyị si gị nwaanyị eke gị bịawa na ya bụ aja a na-achụ tata bụ gị bụ chie uwe nwe ya bụ aja wee sị ka ị bịa ka ị tụwe nwa gị ugo gochara chi nwekwe n'ochuchu anyị si ndị iyi ụwa ya na Chinọnyere m osuje ya sị ka unu niile zuo oke n'okwu awụ ndị iyi ụwa nọ n'orimili ọgbụgba nkume wụ ndị iyi ụwa ya na chi Chinọnyere m oyi wụ gị wụ nwaanyị eke a sị ka unu bịa kana na ndụ na-emie ọya a sị ka unu bufueli ọya na mmiri ka eji asa njọ ndị na-ewetali ogbochi a sị ntata ka iri isi ike na na ndụ ya unu ya eweteweli ya ndụ weteli arụ ike a sị na be di ya na ọ ga-eso n'ọnụ so wele edozi be di ya so n'ọnụ ji akụ so n'aka ji akụ so na-enyelu mmadụ aka unu ya agọzikwu ya na ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị ndị nke ọ mụrụ amụba ga-abalị a uru ụka ghara akụ ya ume ya akwa emie iyi ghara eyi unu ya ebufulie nseke nwoke nseke nwaanyị okwu na ụka mma okwu na ụka mmadụ nke ọbụla bụ ibe si n'orimiri anyị sị na ọnya ka anyị ji bịa tata si ka udo bichala unu na ya na-abụ anyị sị na ọ gbago n'elu gbaa n'ala anyị sị mana tata ka anya bụ ọgbụgba ndụ gị na ya na-abụ ka ọ ya enwela onwe ya inwela onwe ya aṅụ bụ na unu na ya ga-adị na mma ọ bụla ọjị ka o ji kpọkuo gị wee ọgbụgba mkpume gbuo orimiri ya na ya na-abụghị ka ị nabata ka ị dulie ile o wenyite nzu wenyite edo welu kpee ekpele ka unu nụọ ọnụ ekpele ya melie ebe ọ na-ayọ wee si ụzọ ọbụla o si na were alụ ọlụ ya a sị nke unu meghelie ụzọ gọzie ya nke ọbụla o tinyere aka ya bụrụ ngọzi a sị na ihe ọzọ anyị na